Yeah. And it says travels. Go the first person more battle. I says travels right on time. He sleeping not on bike. On in Abata. They share this broadcast as in the hot. They share this broadcast as in the hot. Not to share in Nena Bata. Not to share in Nena Bata. I shall one or two people join why before me release you when you went to Webia. Eh? Ana yeku nkene me. Ana ekwu ohie of wa na eme. Ana ekwu ohie of wa na eme. Eh? Greetings from Panama City. Onyama na Galilee. Ana ekwu ohie of wa na eme. Cynthia is a baby. I greet you. Ana ekwu ohie of wa na eme. Onye Jeremiah Zonda is no sound. Unana nu ife ndekwu. Somebody dey tell me yes or no. Unana nu ife ndekwu. Onye Jeremiah Zonda say na menwo sound. Unana nu ife ndekwu. Can you people hear me yes or no? Unana nu ife ndekwu. Somebody dey tell me yes or no. Okay, onye mana gali say yes. Yes, okay. Onye Jeremiah Zonda man osi na phone wu. Mmadụ kweli nni wele ekwu biko na aha ebu igba wele aha ebu ọnụ wele aha ebu igba na-eti ọnụ. Ono wubatara awubata. Ono wubatara awubata. Before me you the latest update about Ijele. Achọrọ m ịjụ ndị Ijele ride on. Achọrọ m ịjụ ndị Ijele, we stand with you. Achọrọ m ịjụ ndị I stand with Ijele. Unu achọ ka that guy nwụọ na detention. Unu achọ ka that guy nwụọ na detention. Ka ife kpatara nji wee abandon that guy. Na achọ ka achọrọ ka mme ka unu mara na ọ wụrụ na onwe ife mere that guy na detention. Ọbala ya adụ n'isi unu. Ọbala that guy ya adụ n'isi unu because no unu tiri this guy n'ọrụ ọ na-alụ. Today now. Antioga, I greet you. Today now, the latest information is that now Roch Kwakwari Ijele to Nogo. And then as we are talking now, 2 pints of Obala to go down. He won't say any more money for him to continue with his dialysis. Can you see Ijele right on Ijele we stand with you. No. Another shocking information is that Negoni na to Kotalo, Nandedo in charge of that money. Lilegeli, Ono choka that guy in one at detention. Ono putana media, on a very query. That guy and only men at alpha. Meanwhile, unu diliye. Ego documents ni nunu provide in a court who fake documents couldn't they provide. Ono be a real job. Ono be a real job on a court. Ono be a real job on a court. That guy, as we are talking now, as we are discussing now, that guy angona obalana bu hentua onu iko obalana bu wori ekwafuo na nko 2 pints afrozi ego eji eme dialysis adrosi so amorosi mebe ndị powerful men aha na asị ride on ndị Igbo so n'azụ ndị Igbo atụkọ ka onye racha ụla teta o sị na ndị Igbo kwụ n'azụ ndị Igbo niile ọdụdụ Igbo aka ha dị ịtọ onye racha ụla teta nyu na nsi enu nyutuo o sị na Igbo are solidly behind me unu chọ ka that guy nwụọ na detention ego niile atụkọtalụ ka e wee je gobie ndị a na-adị eji property ha wee be na-ana mmadụ na mbe unu ri that money eri je na-achịkọta akwụkwọ fake na-achịta na court unu bịa ka unu wolu court wee nwụọ ebe unu na-abịa egwu wayo is it that you people cannot even sustain dialysis Ijele? I am asking. Is it that you people cannot sustain dialysis Ijele? Ego ne
ka Ijele ji eme dialysis nke na ụnụ nwa anyị atụkọta nwa ego Ijele eji eme dialysis. Unu chọkada guy nwụọ, unu chọkada guy nwụọ, that guy nwụọ that place ọbara ihe ya adụ unu n'isi. Unu enweghị ike isekio ni belie, unu enweghị ike isekio ni belie. Ife nwere ike afford mu by konja wo 2 pint of ọbara ọṅụgoduru ọṅụgodie nwụkwa nke ahụ nọrụkwa sefu a na-emekwa. Kedu the wickedness dị fa? Kedu the wickedness dị fa? Unu nwere opportunity to save this guy from this mess, but you people pushed him deeper into it. Today again, to show that unu enweghị remorse, unu ebidokwa na push very dark man. Oyetu ka obi unu si wedo, unu were obi tii n'azụ. Yeah? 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 Unu were obi tii n'azụ, were obi tii n'azụ unu. Shoka that guy nwufu ebe a. Ọkwa unu dị ilie. A sị na onye nna eji ile ohi na-eji ụkwụ agbawa ụzọ. Unu wee dị ihe ohi. O wee were ụkwụ wee gbawa ụzọ. O wee jekpe ebe ewu si efu. Ọ kpara ebe ewu si efu. Yeah? Today, unu ahapụ na at the mercy of who? At the mercy of who ka unu hapụrụ ya? Yeah? At the mercy of who ka unu hapụrụ ya? Yeah? Rushing in and out of hospital every minute. All offenti hefenti. Eburi ebuje hospital. Akwehori ọbara. Etinye na dialysis machine. Etinye na dialysis machine. Assure something where resuscitate here back. Buffalo okwu na ụka ọsọ. Run away from trouble. Run away from trouble. Ego atụkọtalụ ndị mmadụ reziri in a platform iji wee assist that guy in a condition ye few elements ndị do in charge. Read that money today. Nọrọ na-agba lofo game. Onye ka unu ji agba game ahụ unu na-agba? Kere onye unu ji agba game ahụ unu na-agba? Enwere ego ereziri. Anyị eji wee je kota ndị a na-eme ha pụta. Ha ewo property ha wee in as shorty mmadụ. Unu riri that money eririe ya fitụ ọnụ. Video na-abịa na Facebook bịa na-agba egbe ọnụ. Unu bịa na Facebook na-abịa na-agba egbe ọnụ. Unu enweghị ike ịkwụ ụgwọ dialysis this guy na-eje. Unu chọga this guy nwụọ. Unu chọga the guy nwụọ. Ọnwụọ. The genesis of problem yo from beginning to end ọbara ya adụ unu n'isi because unu gbulu. Unu jụrụ onye na-egbu. Unu bugara ife egbulu. Unu zọchasịrị ife egbulu. Unu jere n'afịa jele ife niile ahụ n'isi unu ka ọdụ. Yes. You see, yes, Antioge mana eziokwu Evangelist Ebuka gwara ha na for as long as ị chọghị ịkwa ilu onwe ugwu n'ihi eji ego na-agwa onwe kidney failure. O kwuru ya ọdụ ka egwuregwu. Werunu nke a ma na okwu onye amụma na-adị ile. Werunu nke a marụ na okwu onye amụma na-adị ile. Ma werunu nke a and anụ information nnụrụ ukwu na ọnwụchalụ 2 pint of ọbara ahụ still ọdụbụgogo nwere ife mere emewu. Ọ ka nọkwu in a very critical condition. Ọ na-ada enweta this information. Ukelebe mata ya asị nọ. Wolu Igbo Love Themselves Charity Foundation were eziziere Ijele ego wee gwa ndị Igbo na ụnụ nọ behind him. He entered this problem because of you. But you don't care. It was the moment I arrest Rego. Break loose Ijele. He took it to another level. We wolu maka arrest Rego. We da ndị arrest Rego. We say ha bịa arrest ya nyanwa. No wolu na obi kara ha. He did a lot of things. He went off track. He went on track. He went in track. He went above track. Just to prove these things. Ijele ride on. Ijele ride on. Very dark man, ride on. We are behind you. We are with you. I stand with you. Gidigba. This is the time for you people to prove that you don't stand with him. Happy or not, how can you tell me that up till now, men of timbers and calibers could not even secure BL00D?
up till now men of timbers and calibers dọka ụnụ enweghị ike secure ọmụ BL Ijele onwere onye n'ime ụnụ sọsọ ebe unu na-enwu n'owu n'okpoko ebe unu na-enwu n'owu n'ọba ebe unu na-enwu n'owu na-arọ ndị izu ọgụ onweghị onye n'ime unu nwere property in a choice area in Lagos nwere ike ịwọtụ 5 billion onwere onye n'ime unu nwere ihe among ndị omenala bụ ụzọ eziokwu niile ndị sympathizers niile billionaires niile unu nwere n'obodo oyiwo ndị niile fukọtagoro ọnwa unu nwere n'obodo oyiwo ndị sịrị anyị na anyị ka nọ n'isi na anyị ka nọ na darkness na o nwebụghị ife anyị fụrụ unu niile all over ebe unu nọ so n'okpoko unu dị n'okpoko sef nwe value nọ Ọba Junction ọ bụrụ na Nnewi arọ ndị izu ọgụ awụ mma ọsọ ebe unu nwere property mkpọ ọsọ ebe unu nwere property nwere onye n'ime ụnụ ka egwuregwu the first month ga the second month ga the third month ga the fourth month ga the fifth month ga the sixth month ụnụ ka nwere opportunity ụnụ ka nwere got ide push more people into ebe Ijele nọ obi fere ụnụ azụ unu bụcha obi ọjọọ unu abụla ezigbo mmadụ mana onye unu kwalụ nweta agụ onye ahụ unu achọwakwa another person just like ofeke a na-ebubegharị unu na-akwa ọ na-ebubegharị ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake ụkpana na-ele ọkụ n'aha mmanụ Bobrisky atụrụ nga asavụcha na sentence ya pụta Ijele atụbụghị nga ọkawu nremand ka arịmandịrị ya grant ya BL ka nọ na detention Ijele Bobrisky convict asavụcha na sentence ya bata very dark man we hear nwee ọmaghị ive very dark man we hear nwee ọ ya ama na o nwere ike igwuo mmiri niile mana ọ kwefere ebe o ji ma ya aka wọnụ agụ. Let it be known to you people today, number one, na Ijele do critically down and then only go up 2 pints of obala and still Okanona in a very critical condition. Number one. Number two, na ndeni ne claim that they stand with him. Ndeni ne claim na ha dirie nya jelo all this hatchet job ololo that they have all abandoned him. Number two, they have all abandoned him. Number three, na ego niile ha reziri in different places for Ijele. Na few mouths swallow rie abandoning him there to his fate, to the point that they can no longer pay for his dialysis. Yes, they can no longer pay for his dialysis. Case Yewenado more complicated. Another one, let it be known that even ego ha contribute to kewe one day ye water property. Ayeju we short Ijele onwe nde na-eme that nego he water ha liri ye na chita for fake documents na chita na court na reject fake documents ni na chita. Finally, let it be known that Ijele no n'aka government now. Ijele no n'aka government. Look, let me tell you, Mona Unwe case, I will run to the government depending on Igbo. It will be now you against, because now Iwu or Iwo came down. You gotta go. The only thing I can do is to warn you ahead of time. So, I don't gonna say Zion. Government Ijele. Court no na Abuja Abulo branch of Zion ministry. Yes. Court no na Abuja Abulo Zion ministry. Obulo any ngobala ebe Zion neje. Mo Federal High Court Abuja. Ngobala ebe Zion neje. It is not even a branch of synagogue. It is not a branch of any government, any church body. Government we fe Ijele. Government enyekwana no condition. Ayeju we reason unu Ijele ka trial ye na aga n'iru. Unu decide ya nya nọrọ ebe a ka that trial we gaba. Every damn effort ụfọdụ nde make nde do in charge swallow that money ala awụọ ya ebe ahụ ka o jetaba afụfụ. Ịghọtago?
showore na ndị otu ye agba n'ọbala ike agwụgwọ ha. That is to show you that na bekee wagbara ada n'iwu ekwena ka pride meru ka ịdị iwu and anọkọtakwunu n'ụwa ga wole aka je mmanya n'ọnụ onye chukwutere mmanụ. A lot of things dị n'ọnụ onye chukwutere mmanụ. Ọwụ ọnụ agụ, ọwụ ọnụ crocodile, ọwụ ọnụ elephant, ọwụ ọnụ ọwụ ukwu anwụ na-agba ife niile ife ya ebi fọlụ. Ịghọtago fọ ịnwa ya aka n'ọnụ onye tere mmanụ ijere kpara ebe ewu si efu. Hapụ na ebe ahụ, ụnụ hapụ ya ebe ahụ ọnwụ fuo na ya sị na mmadụ mere ụnụ. Ịghọtago ụnụ nọ n'ebe ahụ ọnwụ fuo. Lawyers in the house, learned colleagues in the house, kelee ebe ụnụ niile nọ. Ụnụ anyị agbastanụ ụnụ akwa na very dark man na-akwa owolu nganga na-aga. Traditionen so daalụ. Ụnụ akwa na owolu nganga na-aga. Ijele speak, king of the game. Ebuka Obi onye oshi, Ebuka Obi nka Accusations mee nka. I will do this. Ije na Accusations nke n'isi n'osi Ebonyi steeti eme ngo nka akụwo ngo nka ndị polisi bịara ime ozu nka. This one I will do this, I will do that. Buru onye aghụghọ ahụ guru everyday ọbịa na page m. Is that not Ijele? You people should go and arrest Ijele. Uneshana Matthias. Wicked people. Yeah? Wicked people. Yeah? Wicked people. Every day ka ona abia na page mu mbugulu. Eh? Okwo na afuna na Ijele karela onu. Eh? Helige ego ni na contribute to Ijele. Helige ife ha na choose you ka that guy won at detention ebe aka ha we consider agba. Eh? Ego ka ha wee clear nya ka ha wee rie ga clear. Herigo ye lacha aka. Herige lacha aka. Ife ha na-ekpezi ekpere ewu ka that guy nwụọ ebe a ka ha wee conceal all that money very well. Hey, ka ngosikwara you again. Number 1, Ijele is in a critical condition right now as we speak. Onwugo 3 pints of obala. Still, Okano in a very critical condition. Number 2, ego niile atụkọtalụ for his well-being. Ndị dị in charge riri ego eli to the point that na ha has dey wota nwa ego o jeje dialysis. Yes. Ha enwe ike iweta ego o jeje dialysis. In fact, I manage self wee squeeze ego eji wee kwere ọbala ọ na-aṅụ. Ọbala ọ na-aṅụ. Ego ewotalụ ka e wee je gota ndị a na-eme eje kpọta ha eje wota property stake elu mmadụ ha alili ya eli. Ife ha na-eme ewu everyday oge ọ na ha bịara ha na-ekpota fake documents upon fake documents, fake documents upon fake documents. Or ife ha na-ekpota na court na-reject ya. They want to eat the money ka ha wee mee aka azụ. Ha alili ego eri, ha alili ego lacha ọnụ. That guy na-ata afọ. He make it secure and release that guy. Ego niile reziri ha lilie woluzie ọnụ pụta na Facebook bịa na azọ. Wolu ọnụ pụta na Facebook bịa na akọ ego ne how many million. Ha rie ya n'ọnụ. Ha rie n'ọnụ. Ọ blọkụ ile. Oyiwo wife Ijele. Government wife Ijele. Government enyego condition aye ji Ijele. Mana ndị Oshongo n'oko ndị I stand with Ijele. They have decided to stand with the money
They have decided to stand with the money. Eh? They have decided to stand with the money I contribute to Ijele and not with Ijele. Jane upon a GK moment of truth. Ijele is a great force to reckon with. Jane upon a GK moment of truth. Eh? Ijele is a great force to reckon with. Nnadi John, Adama go long note. You other go. Ama go long note. We even long note in our copy. If you know nearby, what I'm going to Ijele to critically no bala black on go na anything go more bala. Iye champoto ni nearby. You just send the other go 1 point of blood. Ka akwe kwari obala. Ka akwe there 1 pint of blood. Iye champoto ni nearby. You just send the ego or your JJ dialysis. Iye champoto ni nenye. You just send the other ego. Ka we just on dey abia produce property. Aye ji we be Ijele. Iye champoto ni nenye ba. You wole ego je nye ha. Ka deposit ye we release ye Ijele. Na bell a grant here. If you can't do any of this, we have gotten used to mpoto. Yeah? We have gotten used to mpoto now. Yeah? You know here Ijele will come out strong. So Ijele will come out strong. Yeje Ijele or do strong. Or why they need to go to hospital. Why they need to face reality. The reality na gwa keta awu Ijele need the guy ejoko eri obala. The reality na gwa keta awu ni Ijele do down with kidney failure. Aha eje musi dialysis. Enore eba na asemo kerifi ifi ineku kerifi dishena I receive. You will have your baby. I receive. You will be prosperous tomorrow. I receive. I declare healing upon you. I receive. Kerifi dishena ifi ineku keta na I receive aha ineku no ka. Ana magwayo Ijele need the physical attention to be okay. If you believe gulu ezigbo obosi nkeyu if you believe eche nunu se nunu malo eche nne se nunu malo na nunu ya ba na court of law o na imwe na judicial system ba yi de etu a unu we encourage Ijele nyakwugariba na street of Lagos and Abuja na emegheri ọ na ịma ha gụrụ ezigbo ana m ajụ ọkwọ ngụ na-eme oge ọ na-ebịa na comment section mụ na-ede mgbe ahụ na onweghị ife anyị eme Ijele asịkịta na ike na-alụ ndị ụka afọ ha tara anyị Ijele ka ha fụ na Ijele wu a death trap na Ijele ya ende ife gbasara ụka na Nigeria ọkwa ife na-abịa edelu m gụrụ ezigbo ọ bụrụ ife na-abịa edelu mụ si m na onwe onye ya arrest mu Ijele Neti isi ebe Ijele no Ijele yes nke Ebuka Obi. Is that not what you are writing? Today, Emalugo na church is capable of a corrupt our judicial system. Eh? Keta Emalugo on Emalo before. I am asking you. So you don't know about this before. Were you thinking that in Nigeria you don't see that judicial system? If you could it's not our judiciary to bias. All lawyer, all judge do in charge of case Ijele cannot undermine his integrity. You are undermining the integrity of the court. Emega arrest asukuna no mona go serious because non go wonya allege. It is left for you to prove. Ema no na hele no lesson. So wunu nwelu wunu na hele no lesson. You people can never learn from your experience. Iwu June. I stand with Ijele. I stand with the VDM. Stand the shabo for yourself. Onya ofuopa and azakwa akwụrụ. Stand the good for yourself. Uwecho onye na stand with. Cancel ego. Stand the good for yourself. Uwecho onye na stand with. Ndaruana. Sị na Chineke anyị akpọ ụfọdụ n'ime ụlọ ọkụ if na-ekunu si wee crash ya life nwa mmadụ before his very present no crash ya life ya because you people cannot advise anybody. You cannot advise anybody. The same thing Ijele melu nyaka very dark man no bito kwara ime keta
unu nọrọkwa na-akụkwara ya aka na-asị ya right on. Unu na-akụkwara ya aka na-asị ya right on. Meanwhile ejekwo megide ife Showore ha try doro megide ife unu nwanwu ndị Igbo abandonu gay no Showore na Deji Adebanju ha ndị Yoruba, if not because of them kesi Ijele nwere ike Ijele self nwere ike onye nwenwudu lawyer ya represent ya onye nwenwudu legal representation, if not because of Showore and Deji tried to jekuteri ezigbo san try jekuteri ezigbo san mana unu nwa ụmụnne ya ndị Igbo ndị I stand with you, I stand with Ijele una abandon gay gbafuo ka nwụọ. Onye egbuolu ati ibe ya ọkụ, onye egbuolu ati ibe ya ọkụ. Unu egbugo Ijele unu atụ igebe ya ọkụ, unu efesikwa na mma unu ji egbu to ebe very dark man nọ ka unu mapụ agba ya onu. Obinna Okorie ọgbasahọghụ na eyi ebe a ife sọrọ nka mmemme ọ na-adụka used to ọ na-adụka used to ide eti anya na business onye ọzọ. You are teaching me about table manners, but ngụ nwere bụ nni abalị ọkwanye onye nwere nni oya eri ya ada ekwu okwu table manners. You are teaching me about table manners. Ngụ nwata akpọf pọf wee na kpụla na-akụziri m maka table manners. Jee chọgodu nni ya eri rie nni ọkwọdị nni ka a na-adọba n'elu tebụl. Ọ nni ka ya tebụl manners ịfụrụ a na-akwụkwọ n'ụgwọ ụgwọ na-adọkwasa nni n'elu tebụl ahụ ewekwu okwu tebụl manners ọhụ empty tebụl. Unu ana eti ike anya na biznes ya gbasara ụnụ. Why unu ji wee do like that? Kedu ife unu ji wee do good n'ide eti anya na biznes ya gbasara ụnụ? I am asking you. Instead of unu ya I have just given you a hint now that you are looking at the chances of losing your strong soldier or the only strong man in Igbo Land. You are looking at the possibility and chances of losing him. In Oleba Nekwugeri. Ofindomi wu egone. Ofu sachet indomi wu egone. 400. Messi Ogas indomie and puff with the same thing. Ofu sachet 400. Probably mmadụ nwere ike rie tu o wee jue okwe o 800. Ofu akwa wee gone 200. Mụnwa wee zugo na like na iji akwa ịtọ ma ọ akwa ịnọ were eri nke m nu. Abi akwa ịnọ wee gone 800 or 1006 with other things I ejiziri garnish maka etinye mmanụ tinye ose na onions. So puff a na-ele 2000 something gbagotara. Puff a na-ele 2000 something na-eke ọya ha ka fana na-eke ihe esi ata puff 2000 something. Ihe ebu n'aka etu a ihe ebu n'aka etu a were ata ya. Unu na-akụzi sọsọ ife unu na-akụzi akwụkwọ teachers. I am telling you na ife Ijele n'idiri now ịnọrọ na-asụ oyiwo. Kedu ife eji nọrọ ebe a na-asụ oyiwo? Rezie na emergency fund na nke erezi na ndị riri erigo. Nke erezi ụmụ ekperima nọ na-ekwu Ijele will come out stronger. Ijele will come out stronger, but their pocket is stronger. Ha swallow go crocodile, ha swallow go ego niile atụtara Ijele. They have swallowed him. They have swallowed it, waiting for him. But say break news no one. A man face. Unu yeju we put na Facebook again. Ana magwa keta na 2 pints of obala agugo. And then it kwala another one. And onya na gwa if I need onya na gwa if I need go do dialysis. Onya need go do only because na ego eji eme dialysis adozi. Na gwa gị na-ekwu another thing. Onye mana Galili edezina the same thing o ni ya keriva na akpọdo ife a
eme spam messages ebe a o edezina the thing hapụzie ye o edezina the same thing hapụzie the comment o ịghọtago na mana nnọọ mmụ fitiri ha na language ya na-asụ ka ha na-aghọta onye ka ha ji wee gbafụsị ịghọtago ịma na ọha bụ ụzọ buru yes onye mana agaghị do edezina o ka anyị ghara inwe ife a ịghọtago ịma na ọha bụ ụzọ bupụta dị strategy m na-enye ha oge m batara na apụ ọfụ nchekwa na gentle people ka mụ na ha bịara ikwu okwu oge ahụ m bata na-akọwa na-asịghị you know the encyclopedia of the ignominious of the opioid center. I was trying to be a learned colleague. I was saying the galvanizing of the movement of the journey is the equilibrium of the center of the opioids. I was trying to be you got to go reasonable, thinking that nande engaging nwere oburu mmadu abodo na ndị na-achọ ka yuzuo a civil way wee so abodo na ndị ahụ na ha adọ na nkwa nkwado na nkwakiri ikoko mgbe na kwuo wee je yita awụrọ nji wee wuru dike mgbe na kwuo wee je tite mmọnwụ nji wee wuru ezu ugo wee sị ka ngwakwonu ndị a na akụpọwa Accusations sịrị oyibo wee je tite mmọnwụ nji wee wuru ezugo wee je dụ n'ụdị wee pụta ọsọ wee baa ha ọkpa ha wee fụ na efe ahụ ha ma na another person mgbe a na-agwa ya na onye unu dipụrụ ọgụ na anwụ anwụ. Gọọmenti ji ijele ka unu malụkwa amalụ, gọọmenti ji ijele nọ n'aka gọọmenti ka unu malụkwa ya amalụ. Ijele nọ n'aka gọọmenti, onweghị onye ọdụ ụlọ kịta ịkpọ kọtụ sị hapụ ijele in case if you don't know. That is why o ji adị mma any means to avoid that court case, avoid it. The moment ikpe ahụ je ha narụ na court o wee lụzie kịta ọnwụrụ mgbe a grant bụ okwu agaba bụ olu ebe court grant a bail, somebody can say okay let me go and withdraw the case, but at this point ebe ahụ ọdụ he must meet up with that bail. Onye puchuzi case against nchozie oje withdraw case. As of now ndị ji ijele wu government and not anybody, and there is nothing anybody can do about it. He must have to meet up that bail condition. He must have to meet up that bail condition. Now ndị Ride-On group of company, ndị group of senior advocate of Nigeria, ndị ambassadors of the Supreme Court, High Court and Magistrate Court, ndị na-alahụ na High Court agbafusiana lie ego instead of standing with Ijele. They have now decided to stand with the money I contribute to Ijele. Abandon oye there. Ọ bụrụ na ọhụ konja ejiwe konja ta 2 pint of ọbala ọkwafugodoro taa, still ọ ka nọkwo in a very critical condition, so that you know ohe jesi dialysis. See, he barely go for dialysis because na ego adọrọ. Then you will wonder ndị Ride-On na or the Ride-On enu ọnụ and empty pocket. A group of people who mere ebele wee tụta ego atụta. Ndị ekperima rie ye pịalacha aka. Look, ọ bụrụ na-enye bail condition kwuo na ya eweta property dị etu a o nwere ndị ọwụọlụ ha ịkpọ ndị ahụ engage ndị ahụ ime ife supposed ime ndị ahụ eweta datin inidiri ego niile ndị mmadụ tụtara ka e wee mee datin. Few ekperima riri ya eri, ha riri ya eri swallow oye. ọha awụ na Ijele kara na detention wee lota. ọha awụ na Ijele apụtabụ from bail. ọha awụ ndị gburu ha jụrụ kere onye na-egbu. ọha tiri ife ha gbapụtara n'ile jụọ kere onye tiri mmadụ. ọha na-ebe
ọha gbapụtara n'ilo kwuo kele onye na-ebu akwa ọha ncha niile the genesis and the revelation of everything concerning Ijele nọ ha n'isi ọ nọ ha n'isi ọ nọrọ n'anybody n'isi so onwe ife mere Ijele ha sikwana na ha amaghị ife mere they will be held responsible onwe ife mere Ijele echi niile they will be held responsible because no ha hapụrụ ya that place or ha hapụrụ ya in that condition in the first place ha wụrụ ndị kwakpuru ya ebe ahụ nọ because na nwanne ewu na-eme ife ọjọọ ịkpọ ya gwe nwanne m ị na-eme ife ọjọọ. I have said this countless time. Ana m eme video Ijele akpọ aminu ije ụwa akpọ na phone si mezugo delete video a delete nya ije ụwa na-emecha video akpọ nya si ije ụwa wepụ video a iji wee wepụ video a. This is a typical example of na ifuru na nwanne ewu na-achọ ịba na nsogbu ịghọtago esi ya nwanne m pụtara ebe Ijele n'ebe a nwekwe ka o si wee do ụna ada eme ife unu na-eme ewu ụna na-akụrụ onye ahụ aka na-akụrụ onye ahụ aka going gone ife unu na-eme very dark man kịta going gone okoko ebelu nwe onwe okoko ji ikpele na-egbegharị na Abuja niile mana force headquarters na-egbegharị ebe niile lawyer chọwa selfie with Mike Ozekume onye help ni onwe jebela Abuja ije show solidarity to very dark man. Esen na ndị mmadụ na-enwe sense. Onye belu ni onwe they became toothless that na waja deny lawyer Matthias I echefu home line o yuzuru na onye akwụkwọ ka statue eji 3 bags of cement wee kpụ na ha da ekwu n'okwu n'ụlọ Zeus onye na-ekwu okwu ịghọtago Obinna Okoli yes of course all the good na nji ndị Zion were agba what of Matthias? I'm asking you what of Matthias? Kedu nke Matthias ji agbalụ content? Kedu nke Matthias ji agbalụ content? Ndị Zion ọ na complain rugo na muji ha agbalụ view ọ na muji ha agbalụ content ha na complain rugo. Kedu nke Matthias ji agbalụ content? Matthias ga content o nwere. Tell me now, if not Jesus this, pastors this, ndị ụka this, ndị nkan this, nwa baby virgin ụmụ okoko jee na akwụkwọ n'ụjụ na aya eje. Ignorance is a disease. Mana ụnụ jụrụ. Education is a scam. Ifugonu na ọhọ a scam. Ifugonu na education is not a scam after all. Education may not be the end. It may not lead you to that end by the end eminurumu like if I hate. But to some extent, education will prepare you. Education will make you to be enlightened. Education will make you to have knowledge. Yes, education can save you from a lot of embarrassment. No, happen here. Chino na agwa happy ano. Imana na like onye wiyala enye the reply you need. I like to give them the kind of reply they want. Hasina education is a scam. Education is a scam. If you go near epate ego show advisors. Can you be natural advisors? Everybody must not go to school, no doubt. Everybody go. But because of an egaho or namagaho, we generalize here na education is a scam because egaho, but why will you spend so much money to give your child that education? Igamuho. Yeah? Igamuho. If truly that education is a scam. Obona Matthias gara akwụkwọ or ya they behave in such a primitive way. All Ijele do enlightened or no na with ndị gụrụ akwụkwọ. Ijele cannot go to that length of ibi posta mmadụ daa afọ onye ahụ brand onye ahụ onye ohi buru ihe na-agbagharị na street of Abuja and Lagos.
brand onye ahụ n'ohi sisi kpọọ ya na court na ọ eje provie okwuruo na court ọwụrụ AI kwuru amọ na AI na-ebu bana akwụgharị n'ilo AI akarịrị AI ife ahụ human AI ife ahụ human AI artificial intelligence nke akarịrị akarị ọgachukwu ka nna agwa nke a bụ bana akwụgharị na Lagos na-agba egwu na Facebook jenu ejike Ijele you are a force to reckon with ejike gba ha agụ you are a force to reckon with gbaa 440 gbawa ọsọ isigu na-achọ ịba na mpio ejike gba ha agụ you are a force to reckon with na-agbafọ ị na-agba ọkpagho na akụwu n'isi ị na-achọ ịba na net ebe ya eke ejiwu yes anyị na-eti mkpu etu akịta anyị sikwa eti mkpu nke very dark man etu aka nsi wee na-eti mkpu nke Ijele na-etie na-adọ ya aka na ntị na-asị ya hapụkwo ndị a na-achọ ịlafụ ga alafụ ndị eli bụ nni ndị afụ bụ nni na-asị ride on onye enweghị ego moto ọ ya ejije afọ nna obi jegolo egwu na-asị ride on na ọ ya bịa Abuja bịa kwere ego Matthias page is not no nke mood monetized page mood monetized page mu demonetized. And Ndi John, Mr. Obi is an illiterate and a very bad one. But only a group of legal team Lulu 100. About I we carry. Mr. Obi is an illiterate. Mr. Obi is a very bad illiterate. But only a group of legal team carry 100 do capable of Ijikwa to go in Menga. To Ngam tupu n'ime nganga wolu key tinye na tissue fichi ke flush here down the toilet. Una nwere uche ka ịma nke ọzọ ọkwụrụ iterate ka one phone call my professors they will keep running around. Oga Patrick ana m ekwu eziokwu na mana eziokwu ka m na-ekwu an illiterate call one phone call etu a ma ndị sam ma ndị ife a na-agbagharị ma ndị professors ma ndị dejiri mkpịsị a na-agbagharị. A man who has the power to wield such control ka ị nọ na Facebook na-asị no an illiterate. The man who has power etu a ka unu si akpa Accusations this Accusations that Accusations si etu a wolunu niile kuchikunu niile tuwiro na keji gbachie ya zọkwasị ụlọ ọkpa n'ike na aṅụrụzoro bitas. Accusations si etu a kwachie ụlọ bịa na headquarters ụlọ tipịa headquarters ụlọ wolunu tupuo na keji dọkwasị ụlọ ike n'elu bụrụ katọn zoro bitas dochisicha ebe ahụ unu na-ekwugharị n'ime darkness. Onye amaghị onye karịrị ya sọsọ onye nwụrụ anwụ jigara ime onye karịrị ya. I have given you people a very important update about Ijele. What you people make out of this update is left for you, only because I don't expect you people to disappoint him. Yes, Oga Patrick Emmanuel Ijele ride on ozu kam block godo zua ozu tozo nka go and call that Ebukobi. I will do this. Accusations this one. Accusations this one. Hey, Pastor Jeremiah, Pastor Nehemiah, Pastor Hezekiah. Bless Washington. Dalu Biko. Dalu for that Helen. You ought to go. Uzutozo. This your Ebukobi this. I will, in fact, when we get to Abuja, they will not even enter into the IG office. I will be inside there. They cannot even cross 2 offices to that office. A lot of them, they started glorifying Ijele. If you can that's way present in Ijele, I'm not at say Ijele don't know the powerful ama. Nasikwa Ijele odoko the powerful
bikonu ha sị na onwe ife nwere ike imenwu ijele na onwe ife mmadụ nwere ike ime n'ijele na ijele wu nka na ijele wu nka na ijele wu nka si oke o si oke n'udo ka anyị nenekwa nka mgbe jụọ asị ha ijele karịrị southeast gọvanọ ha sị na ijele wu nyaawụ na ijele wu okwucha okwu na Abuja n'okwu okwuru ka a na-eji were emeri ife ebe ndị southeast gọvanọ so nọ nsị ofu onye sịrị na ijele nwere ike ikwu na ya enye Hope Uzodimma location ndị Imo steeti na ya enye ha enye wee sị is that so ha sị m yes nsị ijele tụcha ụdị pụwafụla anyị amakọ ọsị m si amakwụkwọ na ndị Igbo nwere oke mmadụ dịka ijele amakwụkwọ m na ndị Igbo nwere nnukwu mmọnwụ dịka ijele ka wulululu m ụbọchị ahụ I am going to answer n'ọkịta ka Ebuka Obi ozu n'ọkịta ka Ebuka Obi ji aka wee tie onwe na shen n'ọya eme ha nke a n'ọya egbu onye enugbu onye ana empty vessel makes too much noise. Empty vessel makes a hell lot of noise. You can't give what you can take. Everything that is happening to Ijele today is what he wished. Now, at least for one day, even even Nnamdi Kanu na-arịa ahụ ọ sịrị si grant na medical bill nyanwụ ebe ahụ he must buy there. He must buy there. He never knew that today will come. Whatever you people make with the update in your own neighbor is left for you. I have told you people, Ijele is critically down as we speak, and it is not a joke. Now, no chalo ye condition cannot condition ye at the worst. Kelebe gato tarieno. Eli dialysis nwokpuru aha ejemuzi. Ego niile wotara ka e wee Sunday ye present this thing eji wee meet up by condition ye. Ụmụ ekperima riri ya eri. Ụmụ ekperima riri ya eri. Eriri ya chetafiọm. Ọkwọ ndị otu ya echie na detention ahụ. Onwego onye ọzọ ji o. Ọkwọ ndị otu ya chie na detention ahụ. Onwego onye ji. Ọkwọ oyiwo gọọmenti versus ndị otu ya kwudori ebe a jụ na ha eje kpọpụta because na ego ọ na-aba na ha aka ha alachara ya. Ego ọ na-aba na ha aka ha alachara ya. Ego ọ na-aba na ha aka ha alachara ya. Onwe ife mere Ijele ọdụ n'aka ndị otu ya. Ọdụ n'aka ndị otu ya. Ndị niile niile ego atụtagharị ya ha ya bịa saa asịsị. Ndị niile niile ego atụtagharị ya ha ya bịa saa asịsị. Ọ na-afụ bụ ụdị ife since na unu decide na ụlọ ahịa enwe sense ụlọ ahịa amụ ife woto kwunu ya ta collect woto kwunu ya ta collect. I will buy Ebuka Obi and nothing will happen. Nnadi John chegodu kpọpụta Ijele before ịchọbakwa onye ya turn into deaf and dumb. Chegodu kpọpụta godi Ijele nọ na detention. You are talking about reality of even Nakuziri. The reality of the fact now is that now grant Ijele bail. Hapuzie maka onye ya turn into deaf and dumb. Okay, aye kwetana Ebuka Obi I turn into deaf and dumb. We have agreed what is the way forward of Ijele. Since we have not now agreed in reality, since we have now agreed that okay, they cannot bring out Ijele,
Prayers cannot bring out Ijele. Fasting and prayer cannot bring out Ijele. Let us now face the reality. Yes. That if you bring out Ijele, two properties situated in either Banana Island or Lake Umueba worth 5 billion naira per one, which is a 10p, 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 10 billion, 10p. Now, number one. Number two, then will a cash deposit in the bank. Number three, he had the Light of Africa. Professor, he had the Light of Africa. Jenu yoba yena that guy go chala ukwo. The GS late. That guy go chala ukwo. The GM very intelligent young man. Very wise man. Jenu yoba head the picture. Ya be stand there air as a civil servant on a level on a shop. That is the reality of what we bring him out. Court on a Una manuzie na another reality is that no ya de dialysis. You people know this more than us. You know, in fact, some of you at all go to emergency doctors. For the name who say lab technicians. For the name who say gynecologists. For the name who turn to the greatest surgeons of all time. What I go? Unu niile wuzile nya unu ka Dr. Nkendere mwe madife a na-eme unu nọ n'egwu na mede ụfọdụ n'ime unu nwere consultant ka ụlọ orthopedic hospital Enugu. So unu take everything about that kidney transplant. You people know better. That is another reality that you have to face. Why are you people not facing that reality? The reality of meeting up with well condition Ijele. That one does not require any spiritual means as you people are saying it. So what is stopping you people from meeting up with that reality? I am asking. Let somebody come and tell me. Let somebody come and tell me. Only family Ijele. Obale don't know this. Obale don't know this. Okay, here to work. But to know my kind of but share with this program. Share with this program. How many percent of the can check if share with this program? I want somebody to share this program. Share this program. This program is very important. Okwado game back malo. Okwado game back check it no go. Ocha bi o mami fe mmeme. Okwado game back malo na ifa. Onwe ife mere Ijele. Onwe ife mere Udele. Ndo otu ye ka ọdụ n'isi. They decided to use him as a cash cow. Ha decided imepe ofisi n'isi ye. Hapụ na onye na-ekwu maka Ebuka Obi Idufeke ha na ahụ na-ekpokọ noise makers. Sisi enweghị, shishi enweghị, stamina enweghị. Simple arrest ka emere Ijele everyday ọ na-efe ntị mana onye ọpụta na Facebook ọ na-enyegharị mkpọtụ. How many years ka Maazị Nnamdi Kanu nọ n'alụ na detention everyday for na ọbịa court oyi designers na amụrụ amụ emeghe arrest taa ife ntị ga-echi everyday ife ntị more than 20 times. Everyday ife ntị more than 20 times. Na emechikwa n'ọnụ je dọrọ ana. Mechikwa n'ọnụ je dọrọ ana. Ọkwa mgbeda dị Ifrem sịrị na ejigo mkpachakọ nsi egbe were agba adaka ọdụka egwuregwu ka ọ na-egwu. Dadi Ifrem sịrị na eji mkpachakọ nsi egbe were agba adaka. Ife ịgba adaka ịya adụcha ọnụ ibu nsi egbe ebu. Ilodo ịgba, ilodo ịgba, ilodo ịgba. Ịnwa wee gbagide adaka ahụ gbatughị onye. Adaka wee nweta ya o see into pieces dọrie ya adọrie.
So adaka ahụ ife ya ahụ etụtụrụ isi egbe na iwolie na akpụ ime mbụkọ si na ijere ịchụ adaka ya doro igo ọzọ ya sị na adaka na-agbakwo dankwụrọma nkafi adaka ahụ ya ejikwa dankwụrọma nkafi wee mmanwu ga amanwu ọ ife unu na-eme unu jiri mkpachakọ nsi enu ejere agba adaka maazị Nnamdi Kanu for over how many years ka ọ nọgo na detention anyị anụbụghị na-ekwe na stretcher anyị afụbụghị ka ọ nọ na wheelchair wee bịa court anyị afụbụghị ka ọ bịara bụkọrọ plasta bụrụ ife niile anyị anụbụghị na-arụ ọchịghị etu lab ogwebụ ife merie ọbịa court ọ na-amụsa amụ o yiri designers bịa court ọ na-amụsa amụ ngụ nwa na-asụrụ ya ọfọ na amasinsi ụbọchị isi abịaghị imegharịsị ka ife ntị the moment a chọrọ ịkpọ okwu na sel ife ntie you couldn't even stand a little of ife onye na-atụ ijele okwu anọ ọtụtụ tụrụ ijele amosik anọ ọtụtụ tụrụ ijele anọ ọtụtụ tụrụ ijele. Now all these people na-asị na church compromise the court. I'm asking you people, can they compromise the court n'ebe Maazị Nnamdi Kanu nọ? I'm asking you because Ijele support every system eji wee jide Maazị Nnamdi Kanu till today. Even if Maazị Nnamdi Kanu is not your favorite person, you cannot deny him his regular right, his fundamental human right. You cannot deny it. Only right. Just like every other Nigerian, it says innocent until proven guilty. Innocent until proven guilty. So I am asking. Oboluna Ijele will they compromise the court process here? Can they compromise in Maazị Nnamdi Kanu? Because every system G Maazị Nnamdi Kanu today, Ijele is confirmed 100%. Yes. Mgbe granted your bail, Ijele could say release ne. Mgbe granted your bail, Ijele could say release ne. Peter Chukwuma aheji m ụgwọ o hapụ maka ije wolu balance o ọkwa balance ka ịchọ ka nje na ndị Zion ha na-akwụ ụgwọ ha in full ife ha na-akwụ cash ka ị ka Zion nyesi eji ụgwọ ịmazikwa ife ọkwa Zion ka anyị na-ekwu ka o si togo nnọọ ka ndị Zion ọ ya dị eji ụgwọ ha na-akwụ ụgwọ in full ha kwa half na-ebenu ifubodo ife dark soul ewu ụmụazị ala ji eti ilu uche ajụrụ ajụ ịma hụ and ị chọghị ịma Zion ada akwụ ụgwọ half Zion karịrị ịda akwụ ụgwọ jide ụgwọ they are paying in full. In fact, ha na-akwụcha welukwa ego lukwala ọkala ego na ha kwụrụ nyekwa gị siwu jide nyekwa gị siwu thanks for us paying you izuka ike na izuka ike ndị ji ego igwe ewere ego ndị Zion American branch butere wee kwụwa m ụgwọ ichere ya akwụcha m ụgwọ in the next 3 years anyị eji si nje na balance atụghị ekpom ọda akpom ọbụnya ọda ka ebe agbara ogbunigwe bum ịghọtago ọkụ izuga ike ị ka n'idiri ka nkiri ya doubt ị ka n'idiri any doubt ana m ekwu ka onye eji ụgwọ efugodu ka m si ekwu okwu ihe ama na ọwụgodu mmadụ kwụrụ m ụgwọ na onye akwụchara m ụgwọ kwụọ m extra na onye akwụchara m ụgwọ kwụkwara m ụgwọ next month in advance ụna afọ bụ ibe jenu kpọpụta Ijele ebe ahụ ọnụ ndị niile ego gbọọ na ego ruriri ndị niile ego gbọọ na ego ruriri
John Shimte, I greet you. Oh, you are welcome. Ndị niile ego, ọ na ego ndị mmadụ tụtara ijere